si na agụghị eze agụghị ọnụ eze kalere uche na totuo ngịga si na otu ọkpa dị etu ọkpa nne ya na-ajịrịja nwata mụta ụsọ mụta mkpali amụ si na agba ọnwụ na-egbu mmadụ na okolobịa gị na ya na chi ya mmadụ dị ọnụ si na ajụrụ ajụ wee elu butere anya la ya nwụrụ si na ya bụrụ ipe kesị ya n'afọ na ya afọ ara ekwere ọgụ n'oge ogene na-afịọ ọta aka ji dị njọ ọ ga-adị mma amakwa mma maka nke Naijiria ọkwa ndị be sị na ọta aka ji dị njọ dị mma amakwa maka nke Naijiria ga-adịzikwa mma uti ndị anụ Naijiria bịara na seat of power na-achị anyị ndị ori na ndị ama ndị ọjọọ ndị ọnwa ọbụla ji na seat of power ka Naijiria ga-eji dị mma asị na ọta aka ji njọ dị mma mụ ekwetazikwa nke anụ we need to revolt and the revolution of this country a protest strong protest to get these people out of offices because the way things is going on now I don't know obodo emebigo ihe emebigo agụụ erikazi ndị mmadụ na-eme mpụ ka wee lie nri so people adịghị elinwuzi ode so people adịghị elinwuzi sometimes people 2 days safe elibe nri ka ife a ga-akọ agbọ nka because of ndị etinye na seat of power ndị ọjọọ they are ready to kill anybody to remain there achọghị depụta from that place and all of them are the same set of people both ma federal and local and state they are the same thing so ọ kwela nji na-ekwu na asị na ọta aka jide njọ ndị ma ọbụkwa maka nke Naijiria and asị na nwezi adịburu efu na mba ọbụkwa maka nkịta nweziri efuzikwa na mba so ụmụnne m ọkwa nke ọra n'ọrụ ka ọ dị